ihe ndị ka anyị ji bịa n'ụbọchị taa ọ pụrụ iche n'isi mbido telivishọn ya ebe ihe niile na-eme n'oge aṅụrị bụ mgbe ha na-eje wetara ihe ndị ahụ ga-akpago oge aṅụrị. Nke ụbọchị taa ọ pụrụ iche maka na isiokwu m ji bịa n'ụbọchị taa ọ pụrụ iche n'ibe ya, ọ nke ga-enyere mmekọrịta mmadụ na ibe ya tụmadị ndị na-anọ ndị nwoke na nwaanyị, mmekọrịta nke dị n'etiti nwoke na nwaanyị ya ma ọ di na nwunye, otu unu ga-esi na-eme ka mmekọrịta unu nke a na-akpọ relationship unu na-atọnye ụtọ, ka ọ hapụ ịwụ na gị sị na di m a na-emezi m ihe na-atọ ọchị, di m a na-emezi m ihe na-atọ ọchị. Ihe ahụ ihe anyị ji bịa n'ụbọchị taa. Ihe m ga-ewepụtara ihe 14 ya 14 n'olu ndị iti, otu unu ga-esi mee ka relationship unu na-atọ ụtọ, ka hapụ ịwụ na ọ dị boring ma asọ ya n'olu ndị iti ya ozi na owezighị ọ na-enwuzi ọkụ dịka o si dị. Ihe na-akọwapụta onye na-abata ugbu ahụ ka mmekọrịta nwoke na nwaanyị ma di na nwunye ga-esi na-adaba adaba. Mmekọrịta ka anyị na-ekwu maka ya awụ nke ọzọ kama ka anyị na-ekwu gbasara relationship, otu enyi na enyi ga-esi na-aga n'iru. Na nke mbụ anyị kpọpụtara anyị si na nke mbụ kacha mkpa wee unu ga-ahụ na unu nwere nkwado maka ọganihu. Unu ga-enwekwa gịnị nkwado otu ngwụcha izu ụka unu ga-esi dị, maka na nrụgide ọrụ ekwesịrị ime gịnị ịga azụ ike. Nke ọzọ bụ nke atọ a na-eme ka m si na 14 ka m ga-akpọpụta n'ụbọchị taa. Nke atọ dị mkpa bụ na gịnị unu ga na-ekwu ọwụ gbasara ọrụ. Di na nwaanyị lọta ma ọ dịghị lọta ọnụ gị jụọkwana ya sị ọwụ ma ọ daala m ke na-akpa ya ma ọ ga-ekpe ya daa di. Kedu ka ọrụ sketa si dị? Ọ na-adị mkpa, ọ na-eme ka onye ahụ akọta, maka na o nwere ọtụtụ n'ime ndị mmadụ na-enwe ọtụtụ ihe n'obi ha na-achọ onye ha ga-akọsara, ma ị jụọ ha ga-akọrọ gị. Ọzọ dị oke mkpa unu ga-agbalịsi ike ịhụ na unu matara ma wee matara wogeni ewekana anasọ ya n'olu ndị tasọ daily worries. Ewe onye nọ n'ụwa na-enweghị nsogbu ọbụla ọ na-enwe kwa ụbọchị. Ị ga-enwegịrị ihe na-enye gị nsogbu akpịka dị ndụ, ị ka dị ndụ, ị ka na-eku ume, ị ga-enwerịrị ihe na-enye gị nsogbu n'obi. Onye ọbụla nwere ya. Ị ga-agbalịsi ike ịhụ na ị matara ihe na-enye onye gị na ya na-enwe mmekọrịta nsogbu n'ụbọchị, na inwe ike chụọ ya sị gịnị ma o ike sị gị na gị lekwe na o were nwaanyị ya na ya so na-ekwu okwu n'ụbọchị taa, nwaanyị ahụ agwa ya okwu ọjọọ, si ya na na-ekwe nke a, si ya na ọ mụrụ nwa nzuzu ma ọ si ya na gịnị na ya lekwa otu isi ya dị, ma ọ lekwa akwa oyi, ma ọ na ọ bụ ike sị gị na dọkịma na Ọgọst meeting erula nso, ma na Ọgọst meeting na enweghị ihe ukwu akwa o nwere ọ ga-ama. O ike sị gị na kwa ịmakwa na nzukọ ụmụ Igbo ụmụada na ọwụwa ọnwa echi na-abịa na m ga-achọkwa ego ole dị ụta. Gị mata ihe onye ahụ chọrọ, kpọpụta aha ya ugbu a, ma nke m na-akpọpụta unu ga-agbalịsi ike unu hụrụ ọwụ mgbe niile eziokwu dị na ya. Ọ dịkwa mma na a ga na-esi nri n'ụlọ. Ị na-esi nri n'ụlọ gị na-eme gịnị, gị na di gị na ụmụ gị na-eri, mana mgbe ụfọdụ ọ na-adịkwa mma di nwaanyị di abata n'ụlọ ya sị bịa nwunye m esila nri na kichin, bịa ka anyị gaa mba ka anyị ga-aga n'ụlọ oriri na nkwari ka anyị ga-eri enu ripta. Adịkwa balansị tụkwara obere nwunye ga-eritikwa ihe onye ọzọ shiri, maka na mgbe ụfọdụ ụmụ nwaanyị ga-agba maka ebe ọ na-enyecha nsogbu mmadụ iri ihe o shiri. Maka na anyị onwe anyị nọkwa ebe a, ama m ọtụtụ mmadụ ga-asị gị onye nwere mụ a na-eshikwa nke m na-eri. Dịka o si dị n'ụbọchị taa, ha na-akpọpụta ụzọ dị iche iche a ga-esi mee gịnị, mee ka mmekọrịta mmadụ na ibe ma relationship na-aga n'anya. Anyị ekwuola ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche. Ihe ọzọ anyị nwere ike ikwu ma m nwere ike ikwu ga-enyekwa aka na ịhụ na relationship na mmekọrịta mmadụ na ibe ya na-aga n'anya. Ị ga-ahụ na ịnọtụ gị jụọ ya sị ewere ka m ga-esi nyere gị aka. Ogo n'isi efere ya na nwunye gị nọ na kichin gị na-asa efere, ụmụaka nọrọgono nwatakịrị na-asa efere, ogo niile esi ya na-enwe ihe ị ga-enyere ya. Ọnụ mgbe ahụ na-emecha tomato gị tụtụrụ ofu tomato tinye n'ọnụ, ma gị were ayara ka akpọ crayfish n'olu ndị iti tinye n'ọnụ, nọ bịakute nso si ya m soro gị ose ma m kwụọra gị tomato, ma m metere gị magị, ụmụ ihe ndị ọ na-eme
ya bụ ịhụnanya na ọwụ nwunye gị na-eshi nri na kichin gị nọ na palọ. Ihe ọzọ dị oke mkpa a ga-ahụ na ị ga-anọgide, ọ bụ eziokwu na ndị mmadụ na-ajụ ajụjụ a, mana ịjụọ ya o wee mpako ọ na-adị enye di gị ma nwunye gị isi ya na ya gwagonu gị proud moment, mgbe ahụ ọ dị proud of herself, mgbe ahụ apị ya eko, mgbe ahụ apị ya koro na ya gwatọ gị nkesị gị na mgbe ọ nọ n'ụlọ akwụkwọ ọ gbara onye nke mbụ, obekesị gị na mgbe ọ pụtara n'ebukwa mgbe ụmụ nwaanyị ndị niile dị iche iche nọ na-emeghe ya pụta naanị ya wawa onye yi akwa dị ọcha, ma ya sị gị na o wee ihe mere n'ụlọ ọrụ ha, onye isi ụlọ ọrụ ha enye ha asambodo ma ihe ndị dị iche iche. Ndị a na-eme ka ọ na-aga n'anya ya. Ihe ọzọ dịkwa oke mkpa a ga na-agbalịsi ike ịhụ na emere gịnị, unu nọgide unu ekwutu okwu gbasara otu unu ga-esi nyere obodo aka. Ebe a ka anyị ga-apịachi ya n'ụbọchị taa. Enwere m obi ike na anyị nke anyị na-ewepụta ụta isi ekwu nke a ma masị gị. Echefula akara ekwentị nke na-agafe n'ihe onyonyo gị iwe ike wetara anyị ụfọdụ ajụjụ ndị nwere ike ịjụ gbasara ihe ndị anyị na-ekwu n'ụbọchị taa. Ewekwara n'isiokwu ndị chọrọ ka anyị wepụta n'oge aṅụrị were kọwapụtara ọha na eze. Gịnị ka ị ga-eme? Zitere anyị ozi ederede gaa na Instagram anyị, Facebook anyị, na Twitter anyị, na webụsaịtị anyị na www.isimbido.tv. Chọọ inweta anyị na Facebook, na Instagram, na Twitter ka m shikpọọ ị ga-enweta anyị na @isimbidotv. N'akara ekwentị zite ozi ederede ma ọ ga-ekpọkwa n'ekwentị, mana ọ na-aka mma na izitere ozi ederede maka na ya na aka eru anyị aka ọsịsọ. Ọ bụrụ na ịkpọ n'ekwentị na o nwere ihe ọjọọ nọ n'ime, maka na o nwere ike anyị na-aza mmadụ ị na-akpọ ihe enweta anyị ya wurukosi, mana izite ozi ya gawa ozugbo ya wurukosi dị. Nke anyị ga-eji mechie ya n'ụbọchị taa bụ nke dị oke mkpa. Ọ ka fọrọ abụọ m chọrọ ikwu. Unu nọgide gị kwuo maka ndụ gị gara aga, gị kwuo gbasara the past, ma nke ọjọọ ma nke ọma, mana o nwekwa nke ị ga-ekwu, mana akpa nke ị ga-ekwu na-aga etinye gị na nsogbu, na-aga ebute esemokwu n'etiti unu. Ị ga-agbalịsi ike ịhụ na ihe ụtọ ị nọtụ gị jụọ nwunye gị ma ọ ga-ejụọ di gị sị, kedu ka esi bie ndụ mgbe ị na-aga akwụkwọ elementrị, kedu ka esi bie ndụ mgbe ị na-aga akwụkwọ sekọndịrị, kedu ka ndụ mahadum gị dị, ya hụ ma gị na onye ahụ ebighị maka na onwe ndị na-ebido na mahadum lụrụ ụwa. Ọtụtụ n'ime di na nwaanyị wetara ugbu a bụ ndị matara na mahadum. Ịjụọ maka nke a, ọ ga-eme gị ọgwụkwa ihe niile ka ị ga-echeta, maka na onwe ndị a ga-echetara past ha nke gara aga ya agụwa akwụkwọ, ma ha na-eche, ha na-ahụ n'anya ikwu ihe dị otu a, ha na-achọ ị na-ekwu ihe dị otu a. Mana ọ dịkwa nke dị mma, ọ dịkwa mma na ị ga-ewepụta ya kwuo gbasara ya. Ihe ọzọ dị oke mkpa ya nke m ga-eji emechi ya n'ụbọchị taa wụ ndụmọdụ. Nke a nke ka mkpa, ezigbo ndụmọdụ, ọwụ ndụmọdụ ọjọọ. N'etiti unu ga na-enyekọrịta onwe unu ndụmọdụ. Onye nyekwara ezi ndụmọdụ ya nụrụ. Ọwụ nwunye gị na-enye gị ndụmọdụ gị si na iwu nwoke nọchi ebe niile ị gaghị anara ndụmọdụ. Ọwụkwanụ di gị na-enye gị ndụmọdụ gị na-ewere mmụọ ime owe ihe na-emekarị ụmụ nwaanyị ewe ka ọ dịsị ametụ ha n'isi amama ụmụ nwaanyị niile n'ebe a ga-azị iwe were unu biko ya wụ di gị nye gị ndụmọdụ gị nụkwaranụ, maka ndụmọdụ a bụ nke kacha dị oke mkpa. Enwere ndị na-anara ndụmọdụ nwunye ha emeghe ha banye na nsogbu. Nwunye ha sị, akwa m gwara gị Papa Emeka, akwa m gwara gị mama Njideka, akwa m gwara gị, akwa m sị gị agakwala na nke nwaanyị, akwa m sị gị esozila nwaanyị, akwa m sị gị na nwoke a bụ onye ọjọọ. Ya wụrụ ka o si dị. Enwere m obi ike na ihe ndị a kpọtara aha n'ụbọchị taa gara ọfụma. Ebe a ka m ga-emechi ya n'ụbọchị taa. Mana dịka m si ekwu, ọ bụrụ na ị ga-akwa ụgbọala aṅụkwala mmanya, onwe na ị ṅụrụ mmanya, akwala ụgbọala maka ndị be gị na-eche gị n'ụlọ gị. Aha m bụ Maazị Edom Ikechukwu Samuel, aha m agbanwebekwa.